zonu Mama Lady Igbo language and culture with a sinner. Na sigba makakwanu. Ndewo ndị ọma nke onye chiri ya zere. N'ụbọchị taa anyị ga-eleba anya n'akụkụ ime ahụ dị iche iche. Anyị emeela akụkụ ahụ, that's the body parts. Today we will be looking at the internal organs in Igbo. Okay, if you have not watched the video, you can go back to the channel, you will find it and you will love it. It's a promise. N'egbughị oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ ozugbo. Nke mbụ anyị nwere ebe a bụ ụbụrụ isi, that's the brain. Ụbụrụ isi. Ọzọ anyị nwere ebe a bụ mkpụrụ obi, that's the heart, mkpụrụ obi. Obi ya na-akụ kpum. That means the heart is beating fast. Obi ya na-akụ kpum. Ọzọ dịka ibe ya bụ opi akpịrị, that's the throat, opi akpịrị. Nke ọzọ bụ imeju is the liver. Imeju, liver. Ọ na-arịa ọrịa na imeju ya. That means he or she is having sickness of the liver. Ọzọ anyị nwere ebe a bụ fụkpọ simply means the lungs. Fụkpọ ya na dị oji maka na ọ na-ese anwụrụ ọkụ. That the lungs are black because he smokes. Ọzọ dịka ibe ya bụ mgbailu simply means the bile. Mgbailu. Ilu means bitter is found below the liver, under the liver, almost attached to the liver. And you will remember when you kill a meat and you will always look for it to remove it, because if it touches any part of the meat that you want to eat it, the bitterness will destroy it. So it's called mgbailu in Igbo. Mgbailu, bile, mgbailu. Ọzọ dịka ibe ya bụ akpa nri, that's the stomach. Akpa simply means bag or sack. Nri is food. Okay, you can see how funny Igbo language is. Akpa nri, stomach. Ọzọ anyị nwere ebe a bụ eriri afọ, that's the intestine. This comprises the big and the small intestine. Eriri afọ. Eriri simply means rope. You know, the intestines are just like the rope, and that's where the Igbo word is derived from. Eriri afọ, and afọ simply means the stomach. Eriri afọ, intestine. Ndị ọma, have you watched to this extent? Have you gotten any value? Guys, don't forget to subscribe. Be part of this channel and let's keep going. Ngwana, ka anyị na-aga n'ihu. Ọzọ anyị nwere ebe a bụ akụrụ. Akụrụ simply means kidney. Akụrụ. Here we have the same pictures, but the arrows pointing at it is just showing the exact part we are talking about. So ya anyị na-ekwu maka ya ebe a bụ nke mbụ anyị kwuru maka ya bụ akụrụ, which is the kidney. Here we have the urinary bladder, which is akpa mamiri. Ọzọ dịka ibe ya bụ akpa nwa simply means the uterus, that's the womb. Akpa, as I said earlier, is bag, simply means bag. Nwa is baby. Then joining both together, akpa nwa, that's the sack for baby. Okay, the uterus, akpa nwa. Ọzọ anyị nwere ebe a bụ akwara ahụ. Akwara simply means veins. The veins in the body. Akwara ahụ. Akwara dị ya n'aka pụtara ihe nke ukwuu. Simply means that the vein in the hands are showing very well. Ọzọ dịka ibe ya anyị nwere ebe a bụ ụlọ akwa, ovary. Ụlọ simply means house. Akwa is egg. The ụlọ akwa, ovary.
Nke ikpeazụ anyị nwere ebe a bụ ọkpụkpụ ụkwụ. Ọkpụkpụ simply means bones. Nwata ahụ gbajiri ọkpụkpụ ụkwụ ya. That means that the child broke her leg. Ndị ọma, anyị ga-adọbiri ya ebe a.